Ndụ bụ anwansi mgbe anyị nwere obi ike ma nwee obi ike ịga n'ihu n'ime ihe a na-amaghị, kama ịlaghachi azụ na nchekwa. Ọ bụrụ na ị chọrọ ịhụ ka ndụ gị ka mma, nrọ gị na-abịaru nso na mmezu, na obi ụtọ na-emikpu n'ime ndụ gị, ahapụla ihe ọbụla ị na-eme. Eluigwe na ala anaghị ewepụ ngọzi na ndụ gị ma ọ bụrụ na ọ ga-ezitere gị nke ka ukwuu. Jiri olileanya na-atụ anya, ọ bụghị azụ na ịkwa ụta. Azịza ya dị na nrọ gị ndị ị na-arọ mgbe ị na-ehi ụra na ndị ị na-arọ mgbe ị na-amụ anya. Ndụ bụ naanị igbutu anya. Ị maghị mgbe ihe nwere ike ime ma ọ bụ kwụsị. Nwee ekele maka ihe niile, ma ghara ịkwa ụta na njedebe. Ọ dị mma.